Ndewonu ndị be anyị, ekene m unu. Igbo anyị abịa. Akụkọ mma akọrọ unu kịta nna o nwee ka ọ dị. O wee bụrụ ya bụ na di na nwunye bịa ịgụ akwụkwọ, fa wee kpọrọ ụmụ fa na abụọ wee bịa kịta fa akwụnwa ozu ụgwọ ụlọ. Landlord ediketego, a sị na 3 months bụ ya fa akwụnwa ozu ụgwọ ụlọ. Fa wee na-ayọ landlord ekwetezi. Landlord wee bịa wee tụsịsị alụfụ ihe n'ike. And a sị na nwunye dị ime nke atọ. Nwunye dị ime kịta ọkwana ya. Fon m wee ring ya. Fa wee na-asị m biko mụ nabata fa, ọ bụgodị na kichin kafa nọrọ na maka agwa mfasifa be m jụrụ eju. Onwe ndị nọchicha ya ma palọ niile arụ afọ ozi anyị inconvenience ebe niile. Ndị be anyị na-egekwe na ntị, maka na ihe nji akọrọ akụkọ a bụ unu ga-asị ọhosi na-abatafa na kichin. Ọkwa nwoke zuụka eme, nwoke nnọọ zuụka eme, nwechiche servant everywhere na Nigeria. Kịtazi na street ka ọ landzi, street of London ka ọ nọzi kịta. Oyi na-atụ, snow na-ada, freeze ebe niile, akafa na ụkwụ freeze chego. Onye fa kpọrọ asị na nwanne fa relate kpọọ ọnya ọzakwa, mana ọ bịara since ụnyaahụ. Kedu ihe mmadụ ga-eme? Kedu ihe mmadụ ji isi kote? Ụmụnne, ọ dịkwa egwu. Ọ bụrụkwa ọgụ nne na-agbalụ nwa ya, ndụ ije obodo oyibo. Ọ bụrụ ọgụ nne na-agbalụ nwa ya, ọ bụ ọkwasị ya ka ihe a na-eme. Ọkwa onye jisi ike kpọọ. Ama m ebe o si nweta nọmba, maka ekwezi m atụpụta nọmba m na midia, maka ndị be anyị ji nsogbu nye m ihe siri ike. Ọ na-afịazi m arụ, unu aghọtago? Ọ na-afịazi m arụ. O wee bụrụ ya ma ọtụtụ ndị be anyị dị nnọọ stranded dute enweghị infọmeshọn. Ọ bịa ka njikwa abịa na-ekwupụta ka ntị ga-anụkwanụ. Biko na ụmụnne unu were ihe a kesaa ka ndị na-akwado kafa kwadosie ike wee na-abịa. Ụmụnne, ịbịa ịgụ akwụkwọ student visa, ọ bụrụ na ọsọ gị na-abịa, ihe eji nnọọ 10 million sọsọ gị. Ọ bụrụ na iji ezinụlọ gị abịa, ihe ejinwu ebe 15 ma ọ bụ going to 20 ka ị ghara ịdị stranded. Kedu ihe m eme kịta? Onye aka ọ na-akpọkwasị fon m ekwere ezu ike. Kedu ihe m emekwe? Nekwedị mkpa mmadụ na ezinụlọ ya si kafa bịazie, ọ bụgodị na kichin kafa tọọ ute, kafa tọzie ute lalụba na kichin. Chineke, ụwa nke sef, ụwa abụ otu, ụwa nke bụ jonjoloko. Ọ bụrụ ihe jakpa syndrome na-eme mmadụ. Chineke, ụwa asakwalụ nga aka. Gịnị ka a ga-emekwe n'ihe nka? Onye nke abelisi nke onye nke ka ekwene unu ma na ofu onye anara emenwu ihe ọra ka ihe unu eji ekwe na-ajụ ese. Jụọ unu na-ese mma. Ana m emelide vidio wee na-akọwala ndị be anyị ihe dị na ya. Biko ndị na-enene m wele nne na-etụsala ndị na-akwado kafa wee ghọta ka onye ọbụla kwado onwe ya wee bịaba na ọbịa ka ọ ghara ịdachi na streeti ma ọ bụ nyebezie ndị mmadụ nsogbu. Chọba ndị niile na-eme m nwee peji nọ na UK na-akpọzifa inconvenience nke ji m bịazie TV ọ na-eji enene na palọ, ute atọchachago ute na palọ niile na-alalụ. Kịtazi asịkwanụzi anọ kichin na-achọzikwa ka atọbakwa ute na kichin na-alalụ, maka kịta bụ winta. Oyi na-atụ, oyi na-eku, ikuku na-eku, mmiri na-ezo. Kedu ka nwaanyị dị ime na ụmụ ya ka kafa si wee na-emezi? Asị na ọ na train station kafa lalụ. O wee na-akpọ m na-asị na landlord enwego ndidi ka abịa ọka akwụpụtapụrụ ụgwọ akwụkwọ ya. Ụgwọ akwụkwọ na-adị anya kwụọ ụgwọ akwụkwọ, ndị ụgwọ ụlọ na-adọkwa ya anya kwụọ ụgwọ ụlọ, ego nri na-adị ya, nwunye dịkọzie ime, ụmụaka nke ọzọ na-ebe nwe. Kedu ihe ọ ga-eme? Ọ bụ ọganyala na be anyị wee bịa bụ o nwecha ụmụ bọyị na-asa avụ ya ka ezi kịta ọ bụzi oru ifu gị atakwa Matias na-asị na obodo oyibo jọkwa njọ. Ụmụnne, ọ jọkwa anị njọ n'eziokwu ma ọ bụrụ na ị kwadoro. Obodo oyibo bụ
in short ọ bụ condition ka ndị niile bịala obodo oyibo ji wee bịa duto ihe adịghị mma ọ bụ sign na n'obodo mebichego maka ije obodo dị mma fa nara apụ ije ndị Japan ndị Britain ndị Saudi Arabia ndị Dubai ndị America ọ bụ sign na befa dị mma ọkwa ifulu ibi obodo oyibo nshọtụ ịnọkwalụ mma na be anyị ịbịakwa na mana ejibekwa onwe go mana ejibe ole si m akwado bịa so si inwetegodi akwụkwọ ịkụchaghị ya 5 years ịkụchagodi 10 ma 20 wee nweta akwụkwọ wee sie gị ike tupu i wee mara ihe a na-akọ ọ bụkwa ka okefula akwụ si edebekwe n'ọnụ ndị be anyị iwe jizikwe m aka nji wee pụta kịta nwa iwe na-ewezikwe m obi adị ọzọ m mma nke bụ na keke ndị na-enyedo unu infọmeshọn unu gbara aka bịaba obodo oyibo na ọ ga-adị mma ndị ọzọkwa bụ ndị employa ndị nke nna anụcha bụ na a na-akpọta fafa anachafe ego peleta ihe niile fanwe n'ụlọ wee bịabazia a sị na landlord wee buru ihe wee tụpụchazi alụfa si na mba na ọ gazie dị 3 months akwụrụ ya ụgwọ a na-ayọ ọ na-ekwekwe na na-enye hope na a ga-akwụ akwụrọ ka akwụ ọzọ ụgwọ o wee bịazie na ego emega expire o weli ngwongwo fa tụsịsị alụfa so ka ọ tụsịsịzi alụfa ndị na-akpa alụ kpazi alụfa alụ si ya ịdụ obere ụmụaka n'aka dịkwa ime ka o si wee tụsịsị alụ unu kpọọ polisi ga-abịa netu unu polisi abịazie onye landlord kwuo na otego 3 months na fa akwụrụ ụgwọ n'ọnya ka o ji tụsịsị alụfa ihe polisi n'anya wee si ya onwere onye unu ma chacha unu enwere relative fasia anyị nwere relative osia ijikwe nọmbịa fasia na oji nọmbịa fasia polisi asia kpọọ relative na o wee kpọzie gara asịkwa na relative ba nwoke eji ezinụlọ ya na ụmụ ya na nwunye wee zazia ya na fa na-akala ụka polisi sizi anya fazago relative go ọzago fasia yes polisi eme ihe polisi meziri bụ ọtọnụ van ya bukolu ndị polisi ibie nabazia si ya you will be fine is all right nya ka ọ fụzi na ụmụ nwanne na-azazi ya wee si ya o wee bụ nọ in-law ka ọ na-akpọ in-law so in-law wee zacha wee kọsachazi alụfa na atụsịsị alụfa ngwongwo na oyi na-atụfa nke a snow na-ada na fa na-efrizi na-akọkọ chichicha in-law wee kwete in-law wee si kemgbe ị bịaziri amasịkwa m mgbe iji bịa kemgbe unu bịazi ọsịa na o tegokwe nke ọkọchịchalia nnọọ in-law si ya ka ezi ka o si wee daa gidi ngwom ị gwara m na ịbịa kedu na m anọrọ mma ebe nnọ chekwele na nna bịa ọgbanyụzie fon na in-law ha bịara wee lukwe na tata fa wee lalụ na train station ọ bụ na train station ka fa lalụ nwaanyị ka ụmụaka n'aka wee dịkwa ime oyi wee na-amafa kpokokpokokpokokpoko oyi makwa na oyi na-aga ọtụkata ọ chaba ọkụ ịmaga aka ga-achabazi ọkụ aka gị chaba ọkụ ụkwa onye anwa efrizie ka azụ friji daa nwụrụ Chineke isi ka ị gaba organization ọ bụ ọkwa organization ọyara enye gị ụlọ ozugbo ihe aga procedure ka ekwe na ụdị ihe mmadụ ji isi wee kote dị mkpaji ezinụlọ wee na-asị m ka ọ bịazie o buru ute ma ọfọm ka fatọ kichin anyị niile na-alalụ ọ dị mma ndị be anyị ọmụkpọ papa bịa lalụpa na kichin ka ezi ebe mma na-etinyezi ụkwụ nwere ebe m na-etinyezi ụkwụ na be m mmadụ ọ ga-emezi mma megbu onye ihe m na-ajụ unu kịta bụ unu zaanụ m ya bịa lalụba na kichin ọ dị mma ka dimkpa dịbụ well to do nọ na be anyị na-emebe ọfụma bịazịa nnọọ na kichin wee lalụbazịa na ọ bịalụ mba UK ọ bụ ihe mara mma bụ ihe ya nụma ana m ekwulidekwu ya na peji m na-ekwu na-asịkwa onye ejiri ego ọfụma ịbịa na ihe akwụtọpụkwa ụgwọ akwụkwọ ihe akwụ obere ụgwọ wee bịaba ụgwọ akwụkwọ so na ya buru ibu ụgwọ nri ụgwọ ụlọ enwere austerity na UK enwere inflation na UK ọ bịa bụ ihe m na-achọ ka m kọwara unu ndị be anyị kesie na vidio welie nye ndị na-akwado ịbịa UK weli na-enye nva kafa wee ghọta kafa wee kwado onye kachizie ntị bịaba ka ọ ghara isi na ọnụrọ kedu ihe mmemme ihe nke a kịta
kedu ihe m eme gị nke ihe aka ekwentị m na-ada na-akpọkwasị kedu ihe m eme akọwachagoro m na be m juru eju ma palọ niile ma kọrịdọ niile ma abịa tọọ ute n'ime abalị ụzọ ụtụtụ fa fa awụ arụ n'ọlụ di m na-alaiki nnene TV ọ na-azụkwa enene ọ bụrụ ihe ajọ ụbọchị na-eweta ebe niile ejuzie eju kekwana ihe m eme ihe nka mmadụ ọ ga-egbuzi onwe ya ọ na-mbọsị anyị ma cultural dị ndị bịakwa bụrụ mkpesa nke fa bịakwa onye akafa bịakwara dọọ ụka ebe niile na-alalụkwa na-ekpesekwa nke fa na-ekpesa na-aga na enwere ọlụ kedu ihe ndị employer na-akpọta mmadụ kwụsịziana na mkpọta mmadụ ma ọ bụrụ na ịma na ọlụ adịrọ iwere ogologo akpịlị jena na nnukwu ego falechecha akụ na ụba fafa nwere ndị nọ mma emebe ọfụma bụ ọga bụ ide felecheche na anụrụ mba UK na-eti London na-eti United Kingdom biko ka emesịa ghara ịbụ na nrapụrụ unu na-atụnyeghị unu azụ ọbụla ndị be anyị mbọsị ọzọ ịkpọ ndị eke special ndị kụ nwa n'aka ihe asị ya na onwere onye ịma chacha ịmara onye enu ịmara onye ala ọ bụrụ na ikwu na ịmara onye enu ịmara onye ala fa ga-enyekwa aka n'ụdị nke fa maka ụmụaka maka fa ejiri ụmụaka egwu andị ndị eke ike agwụgokwufa maka ọtụtụ mkpesa fa na-eweta maka ndị be anyị nya ike na-agwụzikwufa fa abịa jarapụ ya isi na ị nwere ọgọ gị nwoke ahụ ịgwapụ ya na ị na-abịa ịgwara ya ka isi eje ana ịgwara ya na ịbịalutego ọ bụ ka ị nwere nsogbu ịmara ka o si nọrọ na afụ gị mbọsị ọzọ sifa na ị nwere mmadụ ịmara mmadụ ka emesịa